ezi nwa obodo mụtara nwa bụ nwa obodo mụtara ezi nwa obodo mụrụ ntonto nwa ezi nwa onye mụrụ nwa n'ụwa zonye ọfụma na ezi nwa bụ nwa ọra niile okpotokpo nwa na-abara obodo uru ọgụ akwụkwọ ọfụma weruo n'ihe eji ndị gụrụ akwụkwọ eme ọ pụta n'obodo gawara obodo si ọ bụrụ na ọ zụrụ abịa kpata ego oyi m weruo n'ife ego ọpụta maka na nkụ dị n'ọba na-eghele mba nri ya nwere ndị obodo ji wee biri n'isi kasọl eso n'ime ya Oliva onye ka mụ na-ekwu maka anya ogbu ọbụla nwere isi ekwurokwa anya onye ihe gara ụzọ nwere akaebe chief injinia Alọlọbọb Igwe ọ nọ na ndakakụ nọdụ na nderi akụ nke mbụ n'ala ime enyi niile ọ gụsịrị akwụkwọ BSc na mechanical engineering o wee ruzie na Lagos State University ebe ahụ o mere masters degree na business administration ọ rụrụ ọrụ na AMS organization Lagos Island afọ abụọ maka na o nwere ezi afọ dị mma Sunny Ugo Assembly engineering company na Alawansi na-achọbazie ya nke dị na Surulere o wee rụzie wee rụọ ọrụ fọrụ dị mma maka ife onye na-eme kekwe na-akpọ ya o wee mesizie wee bido kọmpini nke ya elu ụwa bụ onye rụọ erie Reliable Grace Electrical Limited ezi kọmpini dị mma akụnụba ya wee karịsịa ọmalite ebido nyere obodo aka chief injinia Bob Igwe ọ nọ na ndaba akụri akụ na ndụ ezi nwa misika na-akpọ gị ịlụlụ ọlọma n'Iselu Ukwu awelejisi anya wee chie gị echichi ịyase ọ bụ Iselu Ukwu importer and exporter General Electrical Materials ọtụtụ company bụrụ companies eji ama ọgaranya gị nọ n'isi ya ugocharacha adị eju eju ịlụtara ọmarịcha nwaanyị dị mma Lọlọ Debe Igwe oriakụ di ya ezi nwaanyị dị mma agba bụ mma nwaanyị ọma isi kasolo na-ekele gị ọ nọ na ndaba akụri akụ na ndụ
ịmakwa na uru dị n'ezigbo ọyị o ezi ọyị ka ajọ nwanne asị m eze ọyị amaka otu onye eze dị ka ọ tanyere ya si akụ na aga mara na ele ụwa bụ ego eriri eri ka njebezie nọka ije obodo ọma ka nje nkele ezi ọyị mụ dị mma onye ka mụ na-ekwu Comrade Arinze Emmanuel Ajasi ezi ọkwa ka m n'ịgadị eso na ndị Chukwu ji maka ha mee ka ọgaranya Arizona idebedebe n'ibu m n'obi Arizona ịlabalaba na na-akpọtụrụ m Arizona onye nke m Solo star and his goodness man of Africa. Uru dị n'ezi nwanne onye nwere ezi nwanne nwere nwanne dị nsọ music na-erizi uru nwanne ana m erizi uru nwanne maka na enwere m ezi nwanne na-erizi uru nwanne ihe nwere ndị si m gaba na mele n'anya n'azụ mụ tiri egwu na-eji gaba n'iru na hapụ m n'azụ melekwa n'anya n'azụ ka nkele wezi ofu onye n'ime ha Injinia Nick Dara ọgaranya nwere obi salisali aledo n'ime yi niile nwoke nwa obodo ji mọnụ Chief Executive Officer Nad Building Construction Company Limited ọ na-arụ ọmarịcha ụlọ dị mma ọrụ ụlọ obodo na-ekiri ọ bụrụ na ị na-achọ ịrụ ọmarịcha ụlọ dị mma Ibobezie Injinia Nick Dara maka na o ji granti arụ ụlọ oyim injinia nwere nke ka ibi ya ọrụsịara dị ụlọ inwebe aṅụrị ọrụsị ụlọ onye gị granti ọrụsị ụlọ ọrụ obodo awụba aka maka onye aka na ọrụ onye na-eme ọfụma Injinia Nick na UBD Injinia Nick Dara Director Nad Building Construction Company Aledo one of him ọ rụrụ ọmarịcha ụlọ dịsị mma ebe ọ rụrụ ụlọ obodo etibe mkpu maka na o si na chi nke chinyere gị jide gị ji ya dakwana mba kaba n'iru n'aka Chukwu dị ya Aledo n'ime enyi ọ sị mụ kelele ya His Royal Highness Igwe Samuel Esi Obika Yezo Hatu of Ezinibites na Nnewi South onye jebirikwa ọ sịkwa mụ kelele ya President General Imeyi Autonomous Community Honorable Kasimia Ezifeli onye Imo State Government tinyere award maka ọrụ ọma na-arụ n'obodo kedu maka Honorable Patrick Dara
ọkọchị nyere onye isukwa m kelele gị high chief Monday NC Akone egbe jeje ọgụnite na nsa maka inye gị kọntrakt ụlọ ya nụ maka ị na-eme m ofuma bụ igwe ezi nwa bịa gbalego ya mizika na-akpọ gị ezi nwa nwere obi nwanne ihe se ọbịsere ukwu ndị na-azụ n'akwụkwọ eriga ọnọ na nnabagụ ka mụ na mmụọ ezi nwa apụ na nwụ kedu maka osoji eme mkpụrụ mma ugo eji eje mba lọlọ debi igwe asamma oriakụ dị ọnọ na nnabakụ bịa gbara egwu ihe se ọbịsere ukwu ihe se iwe si m kelee ezi nwanne gị Mr. Mrs. onye nwezi fere Ojiege Bọgụ 1 na AIA Chairman Chief Executive FO Electrical Company Limited